Ụmụnne m ndewonụ. Anyị chọrọ ileba anya taa na usoro eji anụ nwaanyị n'ala Igbo. Ọ dị ụzọ 7. Nke mbụ ka a na-akpọ introduction makwanụ ịkụ aka n'ụzọ. Nwa ikorobịa ọbụla chọrọ ịnụ nwaanyị, ihe ọ ga-ebu ụzọ mee bụ ịchọ onye ọ ga-adabara ya na ya na-abụ bụ nke nwaanyị, onye dịka obi ya si chọọ. Ọ bụrụ na ọ fụ onye dị otu a, ihe ọ ga-eme bụ ọ sị ya, nne, ịdịkwanụ m mma ọnụnụ. Ọ bụrụ na o kwete bụ nke nwaanyị, ọ na-abụ nke nwoke, ọ gwa ndị mụrụ ya, nekwa afụna m onye m ga-anụ. Ihe a ga-eme bụ nna ya ga-akpọrọ ndị ụfọdụ n'ime ezinụlọ ha gaa be nke nwaanyị. Ha bata be nke nwaanyị, ha bata, nna nke nwoke ga-asị nna nke nwaanyị, e nwekwaranụ ụdara ọma nwa m fụrụ na be gị, ọ chọrọ ka o were. Oge ọ gwara ya, nna ya amarago ihe ọ pụtara n'ala Igbo. Ọ ga-asị ya, kedu ụdara nke ahụ, kedu ihe dị otu ahụ, ke onye ahụ? Ọ sị ya na afọ onye m chọrọ ka nwa m nụọ. Nwa m si na ọ dị ya mma bụ onye ahụ. Ọ sị ya, oke, anụla m ihe i kwuru. Mmechie ka m jụọ nwa m nwaanyị ma ọ makwa ihe unu bịara ma ọ makwa maka ya. O kwuchaa otu ahụ bụ nna nke nwaanyị, ha abịa, ọ ga-ebu ụzọ weta ọjị nye ha, mbụ nna nke nwaanyị. Ha tachaa ọjị ahụ, ọ gwa ya ihe ha kwere bịa bụ nna nke nwoke. Oge ha kwucha ihe niile a, ọ sị ya, oke, ha ewere mmanya ọkụ ahụ nke nwoke na nna ya jiri bịa, ha nwụchaa ya, ha ana. Oge ha nawara na ịjụ ajụjụ a bụ nke a na-akpọ introduction. Ngwa chebirinụ na part 2 ihe na-eme ebe ahụ. Cheta na part 2 bụ ebe a ga-ajụ ajụjụ, nke nwoke ga na-ajụ, nke nwaanyị ga na-ajụ maka ezinụlọ ọ na-aga ịnụ nwaanyị maọbụ ịnụ di, ka o si dị, ma ọ dịkwa mma, kedu ụdị okpukpere ha na-ekpe. Chebirinụ part 2. Ngwanụ ka ọ dịnụ.